ndomare mma una bọọla chi tada ashọbọrọ chi kelee nuchi o anyị ekeleela Olise kere ụwa niile o ji mee anyarị ndụ tada udo dịrịnụ una mara na shi nwakpe anyị eji akpọ Chineke ikekwa nwa mgba mkpa ndọrọ na maga abụọ anyị akpọ ya Chike kere ụwa Chineke nna bagbanwee na m ọnọdụ no Chineke nna bagbo m ọrịa o God, I need you to do this. God, I need you to do that. Nwanne m nwaanyị nwanne m nwoke ị mara na shọ nwakpa Chineke ji akpa ama aga abụọ ọsha anyị wehu akụla Owere anyị nye ya ntị anyị wehu ohe leba anya n'okwu Chineke ime akwụkwọ Proverbs chapter 4 gị gụọ no from verse 20 ọsha my son nwa m attend to my words hụnakpa nwaanyị ejele nnu nwa ọ mụrụ amụ wehu ohere na nọọsụ nwa ahụ ọsha ijikwa akpa ahụ wehu ohere n'ime okwu ya ọsha anyị ekpekwala okwu Chineke fụọ n'anya anyị abụọ mgbe ọla anyị kwesịrị ịdị na-eleba anya n'okwu Chineke ashi mgbere ghara ụkwụ osisi aka kpara na ya daa anya ndewu ndị otu Kristi ebe sefti ma aga abụọ nọ oyimokwu Chineke ebe ọkpụkpọ nsọ anyị nọ ime okwu Chineke ị chọrọ ịba akụnụba ime okwu Chineke ị chọrọ sọ gbanwee na gị ọnọdụ gị ọkwụ mokwu Chineke ọhụkwa gbaga anyị shanye wehu ohere lebakwa n'anya ebe ahụ oge shadere ma aga abụọ mma ọ marachala shanye dị bizi nga ọrịa ahụ agbagharị achọ nwakpa iji enyere ndụ aka ọ gwa na anyị shanya nọ n'okpọrọ anyị na-eme ya agọzikwa n'anya mana ime ihe ndị gbagharịga ọchịgị wehu akwa ohere leba anya n'okwu ya okwu Chineke ihe niile gbagharịga nnọọ n'elu ụwa ihe niile chọga ọ na-eme okwu Chineke nhwe ga-agbanwere gị ọnọdụ gị okwu Chineke gị ga-agbanwere gị ngwọa gị ụfọdụ ndị mma na-eji akpọ onwe nwe ụmụ mbe ịkpọga na onwe gị ụmụ mbe maka kpa iji eche gị echiche your mindset ọwụshi enweghị ego mana gị wehu ohere leba anya n'okwu Chineke ga mara shi enwe nwa mbe ewu ọwa na insult ikpọ onwe gị nwa mbe ihe niile Chineke nyechara ma aga abụọ n'ime Kraịst gịcha gị dị so busy aga enwe ike ilerukwa n'anya ala leba anya n'okwu Chineke leba ahụ gwara ma aga abụọ gị leba anya ndụ ga-agbanwee ha dịrị gị mma ha ahụ ịchọga gị nwe gị na leba anya okwu Chineke gụchaa chinabụ ọkpa gị ga-aga ma onye ha ihe na o nwere ihe chọghara n'okwu Chineke o ji agba ume mee obi eshie gị ike ana na-eme gị shọdị eshi ikwu ga-ahụ ya n'isi gị ọ maka ihe ịchọghara n'okwu Chineke and okwu Chineke jila agbanwe na-agbanwe ha ọwụrụ o kwuru shọ ga-eme ọhụhụ ọ ga-eme and ọ chọrọcha anyị na-ekwu okwu Chineke ahụ gbasara ime ndụ anyị ebe ọwụla chọrọchi mgbanwe dịrị gị ọwụ health gị ọwụ gbasara ego gị finances gị chọrọcha ọgbanwee na gị ọwụ ime okwu Chineke ọhụ gị ga-eme ahịa gị ji agbanwe na gị ọhụ kwụsị gị kpuma ngwa na ebe enwe n'oke ego a ọgbanụ m ihe ị na-ekwu ọkwa mgbe ịgụ araga na ahụ ahịa ga-ekwu mana ọhụ jishi gbanwee ndụ gị wuru okwu Chineke gbanwee anyị ribizi so much ụna mara na shi ụfọdụ even ụmụkpụkpụ eji ete akpa enwe ekpere kelee Chineke ya ọkwana ya nwa he kpaa gịnị enwekwanụ ke kpaa gị ga-ekele ya maka kpa o ji mee gị getea ụfọdụ enwe ma asọ ohere o anaghị ahụ ite anụ ọkpụkpụ asụrụchala ahụ uwe ikekwanụ ha mmiri dresị ga ọ bụ ụfọdụ ụvọ gị isi ejije ha ọrụ Chineke ime na taa ekekere ụwa biji mee meta ata junior clean na nshu clean she mee na m late Chineke ashikpi njije taa duokwa m o meji gị isi kewo na miro onwe time onye agbago nwere ike o legidere sọ fim 12 akọ ụfọdụ enweghị ohere ahụ n'ụyọ ọ na mgbe anọ ikekwa anyaga ahụ moto anọ ha style anya Chineke imeno I bless your name. Thank you for this beautiful morning. Ha say na again on. Oga live there, no dey block me na. God, bless my day. Ahụ mgbe ọ hụrụ ohere ikpe ekpere onye agbaga gị o legala no film ọ gbagala game ihe niile ndị ọzọ nwechara time ya na mgbe ọ gị ji enwe time for God onwe ma agba kperekpe ọrụ mma unu amara na shi ndị ka ọgọ mmụọ
he niile ndị dibịa nwe gwara nwochi nwo mee eji ha emecha ihe niile enwe ka ole eji ha emefu dibịa nwochi nwote ebe 12 am or 1 jema mgbabọ ebela ka ụzọ mmiri anyị jema je egbe ma aja arụ makwanụ kpe eji ha arụ eji ha ete ahụ nwa jema ụja gị kpọnwụ mgbe lụọ obi agụ ụja gị kpọnwụ nwa mafụ bikos onye dibịa nwa gị na nwestrọshọn nwa karịa ejema nwa ojema ihe niile ọ gụsarala nwochi nwo were ejema agaghị iwerecha ihe niile enwe ka ọla agaghị ichefu ga ndị enye gị midnight mgbe ọkụla 12 ịrahụ m ị na-akwụ ụra gị echefuo shenyere gị midnight ị gakwa inyere gị aka ahị na-achọ ebe ma ọma ị ga-ekpere gị ebe ministry house ọnwa ebe ị na-achọrọ ebe a ga-ekpe mara gị ịchọma iwe akpa na ohere lee ihe gị gbanwee ndụ gị herekpe arịghị mma gaa na nọrọ ụfọdụ ndị marachala eziokwu nwa na-edisivu gị ụfọdụ agbaghịshi ga enyekpere onyinye n'ime ụlọ Chineke agị na anya ya pastọ ụfọdụ agbaghịshi ga akpụkwala tait agị na anya ya ndị pastọ bikos enweghị ka inwe aga ohere na-eleba anya marakwa na Chineke kwuru gbasara herekpa gị ga-ema nwe ntị ma ndị gbaga gị ime tempụl ebe anọhụ ebe shi anyị kpọhụ aga he niile agbara nwochi nwo mee nweme họla agụfara nwo nweme mgbandụ agụchala nwụọ akwa agbọ mara chewe afụhụ ka mgbe were ego mee ya a na-abịa nwa edisivu gị ga-ekpere shi agaghị nwe ohere ụlọ wehu akwa ohere gbanwee ndụ gị wehu akwa ohere gbanwee ọnọdụ ahụ ịchọ akpa iji agbanwe ya ikekwe nwere nwa agba ọjọọ ndị kpa ga ịchọ anwakpa iji akwụsị ya ime akpa imeme chema agba gị ihe mberede circumstances ojile chenjila mmanụ ahụ enwere ike ichenji gị enwere ike ichenji ma okwu Chineke gị na-agụ ya enwe mgbe ị ga-iji ba gbanwee ma ị ga mee mana mgbe onwe gị ihe ndị ahụ iji eme mbụ ịkwụsịchala maka ileba gị anya n'okwu Chineke bikonu nwaanyị anyị nụrụ taa ajishike tinye ya n'ọrụ wehu ama ohere ebela nwa 20 minutes ebela nwa 30 minutes everyday ga-eleba anya nwa otu okwu ga mụrụ ya nwa kemtila nwa ọnụ taa ya nwa proverb chapter 4 ga-eji ego ya nwa ọ gwara gị ochie okwu Chineke wudu ahụ isi ike ikekpa ịrịarịa o nwere ebe ịchọga ọgwụgwọ nsọ o nwere ike ọgwụgwọ nsọ ka ịchọga ka ime akpa gị pọket ga-araghị mma ịchọchi nwe ahịlị na ebe akwụkwọ nsọ ha ga-ewara gị hilin akpa ga na-aba akwa anwa anụ ị na-achega nene igi jemebe gị mejiri gị ndụ gị Joshua akpanụ chapter 1 verse 8 ochi ekpela okwu Chineke fuo ya n'ọnụ osho ga-eme ndụ ya agajiele ya enwe good success ahụkwachi nwere ije riju afọ olo ị nwere ka ị na-enye ga-adịgo ndị ga-enyere aka udoro gị nwere ụmụ ga-erichafu ọwụdoro akụnụbi gị nweghị ma gị na-enweghị ohere na-eleba anya n'okwu Chineke anyị jisie n'ike ọ ga-adịrị anyị mma jisie ike shia nwa vidiyo ni o nwere onye ọ ga-enyere aka onye ahụ na ya ma kemgbe nwe maka enwe agata anyị ejisihu ike ahụ ohere na-eleba anya okwu Chineke ya dịrị nụ mma ọ na anụ site nwaanyị ọmarị mma udo dịrị nụ